Igbo ndị ọma anyị anachitala azụ n'obere ezumike nke anyị jele anyị ka nọkwa na isi mbido telivishọn n'ụtụtụ ọma na aga m kwa nwanne unu nwoke The Catchkiss ọkwa mụ na Ada Jizọs anyị ka kụrụ kpaa kwụọ chinchin n'ebe a anyị na-afụ na obi dị unu mma n'ụtụtụ a ife anyị na-ekwu maka ya bụ maka ndị na-ebi ndụ iru abụọ anyị na-atụ ọnwụ niile ebi ndụ dị otu a ka isi na-eme gịnị ka isi na-emepụta biko ọ dị oke mkpa ihe anyị na-achọ ine anyị leba anya kịta bụ kedu ife ị ga-eji wee ma onye na-ebi dị ndụ a kekwa ihe ọzọ ndụmọdụ ị ga-enye onye na-ebi dị ndụ a kedu ndị ndụmọdụ ị ga-eme gịnị ị ga-enye onye dị otu a ya ka anyị chọrọ ikwu kịta Ada Jizọs ịma abịasị ife onye na-ebi ndị iru abụọ ịma ofu ihe ị ga-eji wee mara ya wee onye a ga na-atụ asị ntụfụrụ nchike ọtụtụcha asị efecha anya asị efecha ịmakwana mmadụ ebe o ji chọgbo onwe ya n'ọwụ ịma ịtụ asị ihe ị ga-eji wee kpuchekwa asị akwa asị ka ị ga-eji wee kpuchekwe maka ị na-atụ asị ọ na-emepekwa na-atụkwa asị n'elu asị nke ọzọ jọgbuchakwala onwe nke ụmụ nwoke ụmụ nwoke na-emekarịcha ụmụ nwoke ị ga-asị nke ọzọ ị ga-asị nke chọgburu ọ bụghị nke ụmụ nwoke na-eme unu na-eme ị ga-asị nke nekwa ihe ọzọ ha na-eme ọ bụghị nke unu bụ ụmụ nwoke na-eme cheluzie mkpatara na ebe nwoke na-akpa n'egwu ọ na-ewe m iwe nke ọzọ bụ na fam emeketa ndị emeketa gwa gị ebe fabi dịka nwoke anyị mletara nwoke anyị na-akọ ọ sị na ofu igwe ịtụ asụ ya onye a emeketa gwa gị ebe obi ya agwa gị ọ wee eziokwu ha kwuo nọ nke eziokwu mana eziokwu ụwa ndụ ma nwoke ma nwaanyị ndị a ma nwoke ma nwaanyị ha memeketa gwa gị ebe fabi ọ sịghị na ya bi na Banana Island ọ sịghị na ya bi na VGC ọ sịghị na ya bi na Port Harcourt abịakwa ibe a na-ewe asị ibe na-awa asị isi aka biko nne gwanụ m ebibi achọ nka m bịa ọ sị gị ma ọnkụ nwee nnukwu nkịta ọ naghị ekwe ka mmadụ bata ọ sị gị na ma ọnkụ ọ nakwa ekwe ka mmadụ bata na ọ na-anabata onye ọbịa na-abịa ebe anyị ọ ya asị gị biko gwa m ebe nọ ka m bịa fụ gị ihe a ihe ọ ga-aza gị ị na-agwakwa ife a na-ekwu o jikwana ego ọ ga-eji egonye gị mmanya ọ were bịa ọkwa ka ya nwa bịa bịa eliekwa n'isi gị ka ebe lie n'isi gị ha na-ebi ndụ nzuzo onwere ife na-ebi mana ọ bụ na ezinụlọ ọma isi The Catchkiss ọ bụ na nwunye ọ sị bịa sị ya nna biko ego ole ka ị dọrọ akaụntụ life for wia ọ na-afụ nwunye ka na ọ bụ anụ arụ ya ọ na-ebi ndụ nzuzo ọ na-ebi ndụ otu akọdụkwa n'ebe nwaanyị nọ nwaanyị ameme gịnị ama emepe ọnụ gwa di eziokwu ihe a bụ ndụ iru abụọ ha na-ebika ndụ nzu ha na-ezokọ ife n'ife na-ezo kwụrụ ọ bụrụ ihe dị mma biko ọ bụkwa na ife na nwanne ha na-ezokọ ife na ọ na-ezo nwere ike ikwu eziokwu ịkwa na ikwukwa n'eziokwu amara ka o si eme gị nwere ebe na ọ dịrị ihe awa ọya gbara gburugburu o ji nwoke o ji nwaanyị kama ihe anyị na-ekwu owo na ịbụrụ nwa afọ Igbo na-ebi ụdị ndụ a biko si na ya pụta ọ bụ ihe jọgbu onwe na njọ o jọkara udere na njọ ma sika nkakwu n'isi biko ị na-ebi ụdị ndụ dị otu a ị na-ebi ndụ iru abụọ ịbịa gwa mmadụ onye abịa nne n'anya na aha ịwụrụ ọkwa ọ bụrụ bụ ike ịgwana ya ọ bụ ihe jọgburu onwe ọ ga-eme ịmakwa na ịchọrọ dịka na ị na-achọ ịzọ nzọrọzọ ọchịchị n'obodo onweghị ga-atụnyere gị maka obodo amarago ka ndị na-ebi onye na-ebi ndụ iru abụọ n'ọnụ abịakwa na ihe ọtụtụ ntụliaka ihe vootu emere n'izu ụka ole ma ole gara aga ịmakwa na ibe a mere ọtụtụ ndị mmadụ ji wee daa na iwe kama anamachọkwa ịkpa afa kama ndị a na-ekwuba m onwe ha maka na ị na-ebi ndụ na-adịrọ mma ị na-emewe ị na-agba onwe gị n'anwụ si ọra lee ka m dị otu akọdụkwa n'ezinụlọ The Catchkiss okwekọkwa n'ezinụlọ ọ bụrụ na gị bụ nwunye na-ebi ndụ iru abụọ ndị ga-agọtara gị ọ bụrụ na gị di na-ebi ndụ iru abụọ nwunye ga-aga ma ngọtara gị ọ bụrụ gị ụmụaka na-ebi ndụ iru abụọ nne na nna aga-eme gịnị a ga-agọtara gị biko nke ọzọ dị ka ibie bụ na anyị metụsị gị ọtụtụ ife dị iche iche mana isiokwu a bụ isiokwu gbara ọkpụrụ ọ bụrụ na anyị sị ka anyị kwuo maka anyị ga-ekwugide efe ọnwa ihe ọzọ biko achọrọ ka anyị nye ndị mmadụ ndụmọdụ ụmụ Igbo ndụmọdụ n'ihi na ị na-anya fụ na ọ bụrụ ọsọsọ ndị ihe na-eme ihe ejije
ọ bụ ọsọsọ na ụlọ ụka ọ bụkwa ọsọsọ na ezinụlọ na ọha obodo onwe ndị na-ebi ndụ iru abụọ dị iche biko ka ndụmọdụ enwere ike inye ndị dị ụta ndị na-ebere ka sị na ụdị dị ụta mee gịnị wepụta na ọ bụrụ ezigbo ndụ. Ọ ya ka a na-ekwu na a na-asị ewuru na dịka m ji kwuo na mbụ ewuru onye na-ebi ndị ndụ a gị mee gịnị esi n'ime ya pụta maka ọ gwụrụ ya abụ ndị na-abụ enye ha ego si ya were jee gote ife ọ ka m na ma nke a na ezi m na nna akwu na ụmụ nwaanyị ka m na-ekwu maka ha mana ọ bụ onye fụ onye kwuo eziokwu asịpụta ya ka egbuo ma na ụmụ nwaanyị ka awụ eji mara ha n'ihi enye nwaanyị egosi ya ka o jee gote iwe o megide oke chere ka m kwuo ama nkwutala nke ụmụ nwaanyị bido isebe aka ọkpọ maka ịma na nke anụ metụtara unu. Ọ bụrụ na nwoke na-eme ife o kwesịrị imenụ kedu nke nwoke ime ife kwesịrị ime na nwoke ego na ego nye gị ịbịa ike ya ụzọ ebua itoto ofu na iwe ọ ya bụ na nwoke ga-abịa nwoke ewere ego akwụkwọ nye nwaanyị ọ bụ na ebe a na-akwụ ụgwọ a na-akwụ ihe dịka 100,000 naira ịgwa nwunye di gị n'ọbụ 200,000 ka a na-akwụ maka na ya bụ nwoke anaghị aga ebe ịbịa unu na-eme ya kama ị ya asị na gị nwa na-eme ya kama anyị na-ekwu ndị na-eme ụdị iwe dị otu a ndụmọdụ ka m na-asị m niile eme mana ị nwekwara ike ị na-eme mana ya ha akwụ na ị na-eme ndụmọdụ nyelu nwoke nyelu nwaanyị ọ bụ eziokwu nke m na-ekwu maka na ịma nke a na-ekwu kịta na ọ bụ nwa ka ọkụ unu njọ na-arụ kama biko ị na-esime ihe dị otu azikwa na ya pụta na ọ bụ ihe jọgburu onwe ya na njọ ama m na Ada Jizọs anaghị eme ya kama ọ na-ekwuchite ọnụ unu biko onye na-eme ụdị ife biko ka isi na-ewepụta biko ndị iru abado ọ na-ebute ọtụtụ ọ na-ebute na onye chọrọ inyere gị aka eme gị nyeziri gị aka na maka ọmara na ebe ọ ya ebe o nwere ike mkpe ikochagoro dịka ibizi na Banana Island bizie ka ibi na viche mana nwoke ọchịchị dị gị n'akpa ka ezi ka m mesi nyere gị aka ọ kama ọ ga-asị ka enyere ka gị nwanyezie ọ ya ga-enyere m aka biko ka isi na ndụ dị ụta mee gịnị pụta ụmụ Igbo biko anyị bụ ndị na-agba mbọ anyị bụ ndị na-emesi ife ike anyị bụ ndị na-emesi ife gị biko ka anyị na-emesi ka anyị na-agba mbọ ka anyị si n'obere mee gịnị anyị gụọ wa na aga otu anyị wee gịnị wee bunuo 100 wee mee anyị wee buo biko ka anyị rapụ ndị iru aba ma ndị na-eme ihe ejije hapụ ndị ife aba biko hapụ eso nakwa ndị ọyiro ịmara ụfọdụ ndị ọyiro a na-eduye ka e wee sonye ka ndị ka ibe ha ka ndị ka ibe m ka ndị nwa biko hapụ ụdị ndị ọ na-ebute oshi mmadụ ibe onye eje buru egbe je ọ na-ebute oshi ka e wee mee gịnị ndị iru abụọ ka e wee dịkwa ka ọ dị biko ị na-ebi ndụ dị otu a biko ọ bụrụ na ọ dị n'ime gị biko anyị na-ayọ ka iwechepe na ụbọchị taata biko ọ bụrụ ndị kwesịrị ekwesị Igbo bụ Igbo ndị ọma unu anụgo ka anyị ji wee tapịa n'ụbọchị taata ọ bụrụ na anyị na-arapụ unu biko anyị na-apụkwa kama anyị na-asị ka ị na-anọnyerekwa anyị ọ kwụrụ ọtụtụ ihe ndị ọzọ anyị na-ewetara unu na isi mbido telivishọn biko ka ị na-eme gịnị ka ị na-ekiri anyị oge ọbụla ụbọchị niile izu ụka niile maka na isi mbido TV ọwụ nke anyị nwanwe ya biko anyị na-asị ka ị na-eso anyị na soshal midia anyị na-ene anya na n'ihe onyonyo nketa ị ga na-afụ soshal midia dịka na Facebook na Instagram na-enekwa ya na awa Twitter biko ka ị na-eme gịnị ka ị na-esonye anyị ụmụ Igbo na-ege ntị daalụ nnọọ kụsiwo nọnyere anyị n'ụbọchị ama na ihe niile anyị n'ụlọ wetasịrị ofufe n'Igbo anyị ga-etinye n'ọlụ